I have a question to ask. What can be done after abomination? Yeah, thank you. Abomination is abomination. Abomination with that you did what an anaso. You desecrated the land. Meaning that even the land will be revolting against you. O nwere ike ime na ana gị na ana dị n'ilo ihe ọ pụtara. Ana gị na ana dị n'ilo aka aja aja gị ama na-ebuteziri ọnụ mmanụ mmanụ. Ihe ọ bụla itiri aka ga-adị ka akọsụ datin. Ọ bụrụ ahịa ka ị na-azụ ịzụcha ahịa ị na ọ bụrụ ọrụ ka ị kọrọ ịkọcha ọrụ ị na the land will no longer be blessing you because na ana na-agọzi mmadụ. So ọ bụrụ na ị fụtara onwe gị n'ọnọdụ dị etu a ọ bụrụ na ị chataba ị ga-ejere gị aka ihe niile wee kpụọ alụ kpụọ ya gba alụ imetalụ ka ị wee re-establish cordial relationship with you and the land, the goddess of the earth. Yes. So mgbe ọbụla na ya alụ dị n'ụzọ gị ịgbakwa na nkịtị maka na ihe alụ dị n'ụzọ ihe ọpụta bụ n'ime ọtọ nọ ihe ọpụta bụ na nyamanyama ruru gị ahụ. And when you it's like you're smelling, you committed ihe asịsị eme na-eme ka ị mere. So ọ bụrụ na ọ dị like that, ma advice gị gị eme gịnị gị jee gbuo alụ ka ị sachakwa onwe gị ime etu o si abụ mmadụ buru nsị na akwa nwatakịrị buru nsị na ahụ ya niile ọ na-abịakwute oke ọsị no go and wash your body, go and wash your body, tidy up. Etu akụ mmụọ ga-esi na-asị no tidy up. Mmụọ niile na-eso gị wụ back. Ọ bụrụ na ị nwere anya eji afụ mmụọ but it's a pity na ọbụ niile dị privilege ịda afụ dị aga ịda na njel na mmụọ so ha maka na ọ bụrụ na ị nwere anya eji afụ mmụọ so gị ma na o nwere abomination ha wee kọmiti mmụọ so gị a na-egbuchi aka n'imi ya ọba aka ya gị na-ajụ ya gịnị mere ọsị na ya smelling ya unclean. Cleanliness is next to godliness. Ọ ya pụta o jide mmadụ ya eme ị na-ama na ọnwụ ndị Igbo eda m mgbe ama nnukwu jecha ha bata ọpụta na osi butere mmiri ọkwa aka kpụchapụ aka maka na obi chachara ihe ụmụ ihe rụrụ arụ aka ma ndị ekwere n'aka ma ndị ihe niile ọ ya batara ụmụnne anyị ndị ghọtara na-abụ ọcha ịba na tempụl ụmụnne anyị ndị a na-etisi na owere mmiri gbụcha ọnụ ya saa ihe kwa aka ya saa ụkwụ ya sapụ ihe ọbụla o si na ya nweta contact of negativity ka o nwee ike ịdị clean before Chukwu okike. Ọ bụrụ na n'ijọs iji ekpe ekpere mana ekpere anyị kpere the word before the creator. If not ị maa na ekpere anyị na-ekpe dị ka nkịrịka akwa ọ ja ka ejikwu na akwụkwọ Deuteronomy na ekpere anyị na-ekpe dị ka nkịrịka akwa n'iru Chineke because n'iwu onye rụrụ alụ. So ọ bụrụ na mgbe ọbụla ịfụtara onwe gị n'imegwu ihe asịsị eme na-eme obi gị na-agba gị a na-agba gị ya unless ị nwee n'obi mkpume suppress go your consciousness in you. Mana ọ bụrụ ị ka nwere ibu na conscious oge agwa gị mgbe ọ bụrụ ime ịtara mkpụrụ osisi asị ga-ata na conscious oge agwa gị na n'ime gịkwa ife ọgwụkwa ọpụ je wụchu onwe gị mana werekwa ịkpụ alụ abụrụkwa ka ị na-eme ka confession ịkpacha anya jee gwọtọcha onwe gị ịkpacha anya sị ka ije kpụọ alụ echi ka ijekwa gwọtọ onwe maka ịtarị mmụọ nwere ka ịpịa ọga azụ. Yes, ịkpụ alụ ọwụ when you are sorry make up ịdịgo sorry n'imejọ wee je wụcha gị awụcha gị si no more. So ịkpụ alụ ya bụ for those people that have repented onye ha na-akpọ chegharịa ma chigharịa ichegharịgo ma chigharịa dan ga-akpụ alụ. If not, azụ ahụ ụmụ mmụọ gbakọdoro gị ga na-emebiri gị ihe.